Nya onye nke. Uche ya. Obro onye nke. Uche tinye aka n'ita. O tinyego before. Were kwuo. Ni shop. Uche ọ na-eme ya, iwere okwu like this. Tinye aka n'ita. Oh yeah. If you see the kind of joy that some people have today, some people have been in isolation on their own. We need this. Next week, party. And he had better today. I'm going to take the party next week. Next week. Only too close now. Oh. I have planned a party. When can 2021 you see I happy me party? No. So it can't make refreshment. December. Yeah, summer. Yeah, last year I did my party. Let's join them together. Okay, I join that together. Hello, the one that matter. Oh, yeah, by the okay. And the one on you won't run. Igbo community well. Oh, you will. Yeah. People died. Millions of people died. So it's something to be very grateful. We glorify God. Yes. Oh, Igbo community run. You know. Jesus! Whoa! No, star, don't be my guest star. Don't be my guest star. Okay, the more last year at the center, we're just harassing. Adore the Lord. Let us adore him. Let us adore him. That is our Shama. Shama, before we start or before we enter the venue, please can you tell us why we are here today? We are here today to celebrate the first ever. Yeah, okay. Okay, Kai Uroki, because all are the movie film. Since when COVID-19, we are well, so Obioma yes. So we cannot wait to start. Okay. We're very happy. So I see Chuko Gabiama. When you tell them in our wells, when you make COVID, I say Waraka, I see Chineke Keledre, Mama, Mama, what's that? What you say? Chineke Keledre. He say, so, oh, yeah, I'm going to Mazi Emeka. Kotuna ye otu jet tata and otu ebunobia ni fine metata. Ta the chairman anyị wo ụbọchị mbụ after COVID anyị na-eme Igbo meeting. Onye ọbụla obi dị onye ọbụla ụtọ. Anyị ga-iri, anyị ga-enụ. Anyị ga-emekwe nzukọ anyị kwobịa. Ka anyị mara otu anyị si enyere onwe anyị aka. Post COVID. All right. Odoma. Dalo. None. Ka m gaa n'iru ka m weta ndị ọzọ. Milikiti ndị ọzọ nọkwanụ. Ole iji mara ya. Ole iji mara ya. Ama na nwunye. Ịkara aka nwanne. No,
Jesus anyị Ihe ya mara onye ọbụla mma, ya mara onye ọbụla mma. na-akụrụ nkwa. Ya mara onye Ka a ọbụla mma. na-akụrụ nkwa. Ọ gị nwa dabara. Ọ gị nwa dabara. In the book of Zephaniah chapter 3, in verse 17, Jerusalem Bible, until the Lord will sing unto you and will dance unto you. Chineke bịa gbara nkwa o. These are few people group members that can be here. Just arrived. Person is on the way. May the Lord be exalted. May the Lord be praised. Oh. Hey, ọnwa ka ị na-achọ too Chineke n'ọnọdụ a. Ọgwụgwọ nsọ ka ị na-achọ too Chineke n'ọgwụgwọ nsọ. Are you looking for the fruit of the womb? Praise God, the God of fertility. Are you praying for healing? Worship the God of healing and health and life. Oh. Do you want to prosper? Worship the Lord of prosperity. You need holiness. Worship the holy, holy, holy God. Oh. Umikutu. We are doing the celebration of miracles. Festival of faith. Festival of faith. In the year of faith, we believe that what we ask for, we have received. Therefore, we praise, we worship, we dance unto the Lord. Oh. Nungo mero, mengo be. Pantali le boku bawalalo. Orebo sende yekebo she. Marabo sende rebo yekerebo. Hey! Ndi bozi babarangwa o. Eze. Nke Revelation 17:14. Eze na chirachichi niile. Nke John 19:16. We adore you. We adore you. Jesus Emmanuel. We adore you. In Matthew chapter 1 verse 16. You are Jesus. In Matthew chapter 1 verse 16. You are Jesus the Christ. In Matthew 1:21. Your name is Jesus. In the book of Isaiah 7:14, your name is Emmanuel. Oh, in Isaiah 28:16, you are the great cornerstone, laid on Mount Zion. We believe in you, and we never be put to shame. Yes. Jesus, Adele no win. On the crack, Dalo. I feel like I hear you. Busy project. Yes. Ebere na abụ. Ore basena ya kere boshidere bobo kere baba. Jesus ekere mana go. Hey! Ebube. Ina kuru ya nke na mana ya nkwa. Ina were ya ọnụ. Etu a ga-eme n'ụwa ka esi eme n'igwe. Let the cherubim and seraphim join us in this sacrifice of praise. And Jonah shouted while in the womb of the whale.
Hey! In Jonah 2 verse 9, I will give you, O Lord, the sacrifice of praise. Somebody donate the sacrifice of praise. Hey! Oh, you kere bobo shedere bobo. Aro bobo sede you kere bo she. Oh! Always. Oh! I've missed everyone. I miss everybody. Yes, we are in Igbo community now. Everybody welcome. Thank you. Yeah, welcome. Chief Teko. Yeah, hello. This is in honor. Always recording. Yeah, always my job. Yes. No? My job. Hello, ma. You're welcome. Yeah. As we exalt the Lord and adore Him, let all the walls of Jericho in our family begin to crumble. Walls of Jericho of sickness, crumble. Walls of Jericho of poverty, wretchedness, incredible diseases and death. Fall! Hey! Testing the microphone. 1, 2. Monsieur, in Imo State, there is only one governor, and it's only one governor. In Igbo community, there is only one photographer, and one photographer. Ubokoko. Imamaya,
Shama. Attention, please. Can you park the Honda Civic? Promise. Imagine. Honda Civic, 8 plate, please. Honda Civic, 58 plates. You're welcome, sister. Shaman. One day. AJ. Adama. Now. Ana kwadi fa eri ndewonu yes ka o ma ekwa just ke ko yese fa na fridge kita ko ka no ka fa joyi maka ifa hanete ga anwe ya so that fa anwe ko Yes, so my dear bow, die. If I am going to Canco, I video here with a start or also cambio, or also caminado, or also camp up here with it. You know, if you need that go on, when you're my I got to follow. Outside, but inside. Anybody
holding outside, but inside. Very good. Asra Ingrid was there. Ora per il nonno, ora per il nonno. Ora per il nonno. Ora per il nonno. No, Liak. Wasileke. Dalo. Wasileke, Dalo. Hello. How are you? Smile, bro. Smile. What's your name? You? Angel. Good. Is your dad here? Your dad here? No, okay. Lewi lọ Sofia. Ọ̀gá sí Lewi. Lọ́ọ̀lù. Happy New Year. Which is the best? Lọ́ọ̀lù. Happy survivor. You know we are. Yes. Ọdúnkọ̀ láyé ma. Yes. Ọ̀gá sí Lewi. Lalito. One, two, Mezoyato. The tallest man in Igbo, the most handsome man in Igbo. Yes. The most handsome man Hello. Check, Igbo. Hey. Check, Igbo. Kelele. Hey. Check, Igbo. Rielu. Hey. Biko. Onye wara nọrọ n'ọdụ. Yes, so. We're about to start. Ka anyị bidoro na ngwangwa emegọbata. Biko, onye wara bilie n'ọtọ ndị kpu okpu ha. Ka anyị na... Ka akpụkpọ ozugbo otu osi na mbụ. Chineke nna, Chineke ọkpara, Chineke mmụọ nsọ. Chineke onye bi n'eluigwe, ọgọdọ ya na-akpụ n'ala. Onye a na-akpọ otu ugbo ọzọ ugboro 7. Eze ndị eze, ọtọ ihe mara akpụ. Chineke anyị ekelela gị ekele na mgbe ehihie a n'ihi na o ruturu gị. Gị onye na-enye ndụ dị ndị na-enweghị di, nna ndị na-enweghị nna. Chineke a na-asị ekele niile, nsọpụrụ niile, ọchịcha mma niile, nkwanye ugwu nke dị ugbu a nke gaje bịa ha niile dịrị gị n'aha Jizọs. Amen. Chineke n'ezie obi anyị jupụtara na aṅụrị n'ụbọchị nke taa. N'ihi na ị mere ka anyị dị ndụ. Chineke ị mere ka ihe niile mere n'obodo a n'ụwa niile gbaa gburugburu. Nweghị any single person Chinigbo Community Wells
anụrụ akụkọ n'isi ya Chineke ọwụwụ na anyị bụ ndị ezi omume mana dị ụtọ ịhụnanya nwere n'ebe ndị Igbo nọ anyị na-asị ekele bụrụ nke gị n'aha Jizọs amen Chineke ka onye duru anyị ebe niile anyị ga-agbakọ n'ihu na mmanya ya a na-asị aka gị bụrụ aka gị n'aha Jizọs amen a na-asị gị Chineke dịka anyị zukọrọ n'ihu gị na mmanya sụa ọ bụnara ihe niile nke na-akpọ obi anyị Chineke ka onye na-ahụ n'ime obi anyị na-ahụ na nzuzo Chineke a na-asị gị bịa ka imezuru anyị n'otu n'otu n'aha Jizọs amen n'ihi na dịka obi anyị si dị iche dịka ihu anyị si dị iche iche otu aka mkpa anyị niile si dị iche iche Chineke bịa ka igboro anyị biko chikpa anyị n'aha Jizọs amen dịka anyị gbakọrọ n'ụbọchị nke taa ọ bụnara ihe ekwe bịa n'ụbọchị nke taa na-asị gị Chineke kwe ka o nwee isi mkparịkata ụka dịka ụmụnne nke a bịara n'ụbọchị nke taa that spirit that has always been with us, that spirit that always lead Igbo community well. Father, we pray that spirit should continue with us in the mighty name of Jesus. Amen. We come against all the principalities and forces of darkness. Any spirit that might rise against this unity, any spirit that might rise against this community, Father, as a unit, we come against it in the mighty name of Jesus. Amen. We ask you to come and bless each and every single one of us. Amen. Come and guide us, protect us, grant us our heart desire. In Jesus' mighty name we pray. Amen. He said, oh. Ebero Hamadike. Oh, now no rent the local level down, you know. Oh, well, I made a woman, I made a one or sick. Oh, Hamadele Lowe. The Karakawale. Oh, well. Most of America Good evening, all. Good evening. That's an OLG program or the leaflet in Kere. On Ichiroya, let me pass one to you. We'll start as usual by doing a run through with the introduction, and then we'll move into the main business. Because I am pass the mic. Let me introduce Henchra or Ahage Oyebewu Oyebewu na Igbo. Our local government, our community, Igbo. Then ABB na Wales. Na you can get why he name na Wales. What I'm saying is introduction is your name, everything. I'm back. What did you bring for me? Take some drinks. Myself now. Probably. I need you too. So I will start by introducing myself. I will promise. So, what do you want to Leona. The We drinks. need some drinks to go out to the table. To tables. So look there. Come and sit around the side. If you like Hardy, So that you can easily come here anytime you need. just the government. You could have because I'll pass the mic from the head. Excuse me, Daddy. Escapism. Can you excuse me, Daddy? Hey. Hey. They no side that they more agile. They no side that. Can try again. Ibo, Hey. Ibo, kelelo. Hey. Ibo, rielo. Hey. Okay, bring number. Yes, so. Omo abo Mazi Ifani David Amechi, the Apple chairman of Igbo Community Wales. Kopaka.
Abia State. Onya Alai from Bende local government area to be precise. Ndewo no ezigbo nne chekele m. Echebusi n'onwe gị. Bori babara wasadaraba ya kiri boboshe. Onye so na-agba ngwa na-enwe ọṅụ a, ọ ga-adịrị gị mma. Jizọs wee sị ha, ọ bụrụ na ama ndo m, aga m ebe okwute ya eto m.